Dịka a na-ejikere maka nhọpụta adabaghị n'oge a na-ehọpụta ndị ọzọ bụ nhọpụta gọvanọ a ga-eme na Edo na Ondo steeti. Ụlọọrụ Independent National Electoral Commission (INEC) adọgo ndị ndu otu ndọrọndọrọ ọchịchị gasị iche iche aka na ntị ka ha gaa n'ihu ime ihe n'usoro iwu n'oge usoro ịchụnta nkwado nakwa ka a tụchara vootu. Onye isi oche INEC bụ Ọkammụta Mahmood Yakubu onye kpọrọ oku a n'oge nzukọ ya na ndị ndu otu ndọrọndọrọ ọchịchị nwere na Abuja chetakwara ndị otu ndọrọndọrọ ọchịchị gasị iche iche maka mkpa ọ dị ha irube isi n'ozu oke nyegara oge ewetara onye debere maka ideba aha ndị ga-arụ ọrụ dịka ndị polling agent nakwa ndị collection agent na pọtal dịgasị iche iche wepụtara. Onye nta akụkọ anyị site na ụlọ ọrụ anyị na Abuja bụ Princess Ekwi Ajide kọrọ akụkọ a ka o si wee gaa. Dịka onye isi oche ahụ siri kwuo, eme otu a ọ ga-eme ka kọmishọn ahụ rụọ ma nye akwụkwọ njirimara n'oge maka ndị ga-arụ ọrụ n'aha ndị ndọrọndọrọ ọchịchị ma ndị ga-elekọta ebe ntụliaka dị 76,823 maka ndị otu ndọrọndọrọ 17 ga-esonye na ya bụ nhọpụta. O kwuru na otu ndọrọndọrọ ndị a nwere naanị otu izu ụka maka nhọpụta ndị nnọchite nke ga-akwụsị ma ọ kụọ elekere 6 ụbọchị Mọnde ma ọnwa Mee afọ a dị na mkpụrụ ụbọchị 20. Oge ebe ndenye aha ahụ ga-emechiri onwe ya. Onye isi INEC a makwara ọkwa na kọmishọn ahụ ekpebiela ịmalite ndebanye aha n'akwụkwọ eji atụ vootu na steeti abụọ ahụ inyere ndị toruru ime nhọpụta edebanyebe aha ha ime otu ahụ ma dọọ aka na ntị maka ideba aha ugbo abụọ nke ọ sịrị na o megidere iwu. N'okwu ya ka onye isi oche ndị ndụmọdụ mmekọrịta otu ndọrọndọrọ IPAC Yusuf Dantale kpọkuru INEC, ndị isi ọchịchị otu ndọrọndọrọ, ndị ọrụ ngo, ndị nchekwa, ndị nta akụkọ na ndị obodo ka ha nwee ezi mkpebi ịzọpụta ọchịchị onye kwuo uche ya nke na-agabiga ọtụtụ ndọghachi azụ n'obodo ụfọdụ ugbu a. Dịka Dantale siri kwuo, agaghị ekwe ka ọchịchị onye kwuo uche ya atara ahụhụ nweta na Naịjirịa gafee ụzọ. Nhọpụta ga-adị n'Edo steeti ụbọchị Satọde nke mkpụrụ ụbọchị 21 n'ọnwa Septemba, ebe nhọpụta ga-adị na Ondo n'ụbọchị nke 16 nke ọnwa Nọvemba afọ a. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.